Onye na-anọchite anya ọgbọnta nkwado Agụata n'alaka omebe iwu etiti bụ Honorable Engineer Dominic Okafor nọrọ na ngwụcha izu ụka wee merube mmemme aja ịtụ mma Ekene na St. Patrick's Catholic Church Obiọnọ Igbokwe na kansụl obodo Agụata. Ya bụ aja misa bụ nke dọtara ma ndị ụkọchukwu ndị eji okwu ha agba izu na Agụata Federal Constituency nakwa ndị welitere isi na gọọmenti bụ nke gụnyere Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo na Odoziakụ ya bụ Nnonye bụ nke merubere site n'aka His Eminence Peter Ebere Cardinal Okpaleke Bishop nke Ekwulọbịa Catholic Diocese. Onye nta akụkọ anyị bụ Emengini Ọsadebe gara ya bụ mmemme maka ọrụ anyị na anọkwara n'otu aka wee chịkọba mmemme pụrụ iche eji wee nabata ya bụ onye omebe iwu n'ogige ya bụ ụlọụka gere ka o si wee gaa. N'okwuchukwu ya, Cardinal Okpaleke gwara ndị na-eso ụzọ Kraịst ka ha bịakwute Chineke nso site n'ife ya n'ime mmụọ na eziokwu ma gbakwunye na ọ nweghị ụdịrị njọ mmadụ mere Chukwu na-agaghị agbaghara n'ihi na onye gbapụtara n'ime ụlọ ụka ga-abụ onye gbanwere agbanwe Chineke were ya wee lụọ ọlụ wee kpọzie oku ka enwee ezi mgbaghara. Onye Cardinal ahụ keneziri Honorable Dominic maka ugo mmeri o tutere na ndọrọndọrọ ọchịchị ọ zọrọ oge gara aga. To show your solidarity and to support you in different ways. That is what you are doing. N'okwu ya, aka na-achị steeti abụ Gọvanọ Chukwuma Soludo gwara ndị okwu ha dị na kọt gbasara mmeri emeriri ha ka ha gaa wepụta ya ma kwado Honorable Engineer Okafor iji wee weta mgbanwe n'obodo ha. Gọvanọ Soludo kwere nkwa ibido ọlụ n'ụzọ si Igbo Ukwu wee gaba Ikenga ma kwukwa na ọlụ ga-amalite na museum nke dị n'Igbo Ukwu iji wee nye ya iru ọfụ. Ọ gaziri n'iru kọpụta mkpebi ya na ọ ga-akwagide amụma iwelite mmadụ site na inye ndị nkụzi ọlụ nye ndị ntorobịa nọ na amụma otu ntorobịa ọlụ aka abụọ ego iji bido ọlụ aka ha ma kwukwa na ọ ga-amalite ike mkpụrụ osisi akwụ na akụ oyibo dị otu njeri na steeti a. All around Anambra and to 140,000 households. A household when there are 5 of them, in 4 years' time when they start fruiting, that household will be making more than 1.2 million every year. Onye Speaker nke House of Representatives bụ Maazị Tajudeen Abbas, onye Honorable Okwudili Eze Nwankwọ nọchitere anya ya, chetara onye omebe iwu a na ndị South East enweghị ọtụtụ ndị nnọchite anya n'ụlọ omebe iwu wee dozie ya ka ọ mụta ka esi achọ iru ndị mmadụ iji wee nweta mgbanwe ọ chọrọ ka ọ bata na obodo ya. N'okwu nnọọ ya, onye omebe iwu ahụ bụ Honorable Dominic Okafor kwuru na ọ kwesịrị inye Chineke ekene maka ebere ya nakwa mmeri o meriri iji bụrụ onye nnọchite anya ndị be ha wee kwezie nkwa na ọ gaghị ayarapụ ha. Ka ha na-agwa ABS okwu na ebe a na-eme mmemme nnabata, onye eze ọdịnala Igbo Ukwu bụ Igwe Alexander Ezeobi, onye isi oche ya bụ mmemme bụ Chief Titus Anagbọgụ nakwa otu onye so na-ahazi ya bụ mmemme bụ Dame Chinyere Mbakwe kọwara na ndị Agụata mara ihe Honorable Dominic nwere ike ime bụ nke mere na ha rụpụtara ya wee dozie ya ọdụ ka ọ kaba arụ ịhụ na o nọchitere anya ha nke ọma. Ọtụtụ egwu ọdịnala dị iche iche gbara na ya bụ mmemme site na Igbo Ukwu, okpuru ọchị Agụata. Emengini Ọsadebe maka akụwa ABS.